Igbo bịakwa bịa gbara tụlee. Ụmụ Igbo gbara bịa tụlee na nke a bụrụzikwa na birthday. Nke a bakwa na Operation Feed the Nation. Over 3,000 bags of rice ka a na-emerịta offload kemgbe 2 days. Hey! Onye na-abịa okpuru efi, onye na-abịa okpuru efi na-ekwe na rice eji zụọ ụmụ ogbenye maka ndị na-agba Ebuka Obi mgba. Gboo babani ya mgba, babani ya mgba. Unu tufuo ihe unu nwere, mma mara ndị Hausa ma ndị Yoruba ga-replace unu before I gbaa mmadụ mgba okpuru ma ọ gbaa mmadụ mgba, check your capacity ma a na ịkarịrị ya. Ọ bụrụ ifu onye Chineke ji grace wee chọọ mma, ị na-agbagharị kpụrụkpụrụ ka amụsụ. Ihe ọ bụla birthday Evangelist Ebuka Obi ya na-eji mee CC engineer CC nekwa na ebe a bụkwa anaghị na birthday ngwa chekizie in the history of mmemme a na-eme eme na Nigeria, in the history of mmemme na occasion a na-eme eme, biko nụ ọ bụ na o nwego onye mere mmemme birthday o ruru ọkara ịtọ nke engineer CC ya na Ebuka Obi mere. Bịa gwa m, a naraghị eme na-etu ọnụ, ọ bụrụ nke a bụ eme a na-eme mpako. Ife a bụ na a chọrọ ime birthday wee sị mba na ife a bụ Operation Do What? Feed the Nation. Neneni ehi na ahụ achọ ịkpụta ehi gbara agba, ọ bụghị adị akpụta ehi afọ na asa. Neneni efi, neneni tozo ehi 300. As at yesterday, e butere 150 of load. Gbuo kwa niile gbuo ya. Today again, a na-ebutekwa 150. Ị na-amaka na mmadụ aka cheki ya onwe gị echeki ya. Ejizi na anya ukwu na ekworo na agbamasị na ire otu na-eso mmadụ ibe gị. Ebuka Obi bụkwa onye nke anyị. Onye Igbo ka ọ bụ. Wọchị ya ndị ga-abịa ya ka efi Operation Feed the Nation abụkwa ma Hausa ma Yoruba ma TV ma ihe fik ma ibibio na Igbo. Onye ọbụla bịabanụ abịasị na chọọchị. Ife a bụrụ chọọ ya ministry. Ị na-ejegoro ọgọ mmụọ ijerecha pụta ịbịa nụrụ okwu Chukwu dere ede. Okwu Chukwu a na-akụghị mmiri. Ịfụrụ ka esi akpụta efi. Nene efi don worry, abụ m egosi gị ebe a na-egbu efi niile a. Atụtụgo efi niile agburie. Shut down. Biko a sị ka m ego unu mata, ọ bụrụ ị na-abịa on Sunday for the celebration, ọ bụrụ ị bịa 8 o'clock, my brother jee chọọ kreti ị ga-eji nọrọ ana, chọọ oche na be gị ị ga-eji anọ ana, maka ọ bụkwa na ya akwụ ọtọ ọ gaghị ga-akwụ ọtọ. Everywhere adịgo filled up maka birthday mmadụ. Hotel niile dị na Agụ ejugo, hotel dị na Festac ga-ejugo maka birthday odogwu, birthday ofu onye. Ị gara asị jee paakị ị na-ekwu erika nke don't worry. Ihe Chukwu ji agọzi m ruo echi bụ na mfe ihe ọma na ana m eme appreciate, not minding onye ihe ọma mere ọ chọkwa mere onye otu nzuzo, mana ọ Chineke mere dị ihe ọma mma eme appreciate kama emekwazi ezi onye ahụ ozi ọma. Nene ebe a na-egburikọ ehi na-egburikọ. Hey! Chineke anakwa nke na ọ bụ aka odo ndị nọgara aka adịgote ụbọchị. Chineke nye m ebe mma anọ. Nene n'odogwu maka odogwu ka a na-akwadoro. More than 30,000 people a ga-efeed. Nke anọkwa na Jizọs ji ogbe achịcha ise na azụ na abụ wee zụọ imirikịta imi mmadụ. Nenekwa na ihe Ebuka Obi na-achọkwa ime na the history of Nigeria. Ọgwa ịbịaba jee ṅụọ ọgwụ afọ. Ị na-abịa mee fasting a day irigbara nri so that ka ị nwee ebe ihe ya aba n'afọ gị. Men kwuru men ndị Igbo ji dị ebube na-atụ down. Private jet niile ejugo. Ị ga-afụ ebili ga-afụ ndekpọ atụrụ the airport Lagos ịfụ. Maka ihe ndị egwu ya bụ na esi m east na-agbagote Lagos ka m book flight normally it's 7,000 19,000 a na-agba nnọọ 180,000 na ọ dịrị ihe adị. Na-ajụ gị na-eme asị na ebuku kpọọ na flight. Zion ebuku kpọọ na flight yo. Flight ya gara na ọnụ maka Zion. Hey! Flight si America Delta Airline ejugo afụzighị ụzọ. Lufthansa ejugo. Lufthansa Airline ejugo ni o.
Air France ejugo, Emirates wee jukwuzie, agbagide flight Europe ni na gbakpọ afụzụ ụzọ batazie na nke Nigeria, even ma Kenya Airline na Rwanda ha ejukwuona maka onye maka Evangelist Ebuka Obi na ejime. Baba ewo ebe Igbo koko kama ị ga-ekulo down nabata ihe Chineke nyere Igbo. Onye Chineke nyere Igbo ebụta ị na-agba onye nwere grace war. Ihe ebe okwu ihe dị na ị na-agbagwa onye nwere grace war, ọkwa disgrace gị ga-enweta. Kpebe ekpere ka Chukwu gozie gị na nke gị. Kpere ekpere ka Olise bụrụ ụwa mee gịnị gọzie gị, ka ụwa kwuo okwu maka gị nwa. Ọ bụrụ mgbe ọbụla na-ekwu okwu ihe ọjọọ n'isi gị, ka mmadụ kwutukwara ezigbo okwu n'isi gị, ka mmadụ kwukwara ofu ezigbo okwu n'isi gị. Ọ bụrụ emepe peji gị wọ ịkparị onye a, emepe peji enweghị nnọọ ofu onye ị ga-asị nnọọ yes ka nkenekene ihe ọma Chukwu na-eme n'isi onye agha. Efu ga-ezuzu jos buru ajọs mee nke upload akwọlikọra pụtụbọta ihe akwụkwọrọ akwọrọ jaja. Ọ na-abụ kọntena na-abata Zion na-ajụ ebe ya kọntena na-abata asị nọ ihe oriri spices karịa. And ihe na-eju m afọ na-eme obi aṅụrị bụ na more than 500 workers nọ here na-arụ ọrụ adịgo sure of payment. My brother, ọ na ọ bụghị ịchụ ụbịam ọsọ, ha nọkwara ha ga-erie nri dissatisfied, were anụ dissatisfied, were ihe ọbụla ha ga-ewere dissatisfied, still gwa akwụ ọgwa ha ụgwọ a na-eme ọrọkọta Ebuka Obi fụ na ọgwụ gosiri wee dị ehipụkwa ofu event gba kwụọ ndị mmadụ ụgwọ, kee ndị mmadụ ihe oriri, kee rice. No, they have 40 plots of land acquired. 40 plots of land acquired. Enyi biko ka m jee chọọ ihe m emere onwe m, because afụgo m na Igbo be anyị ihe ọsọ gị kwuo onye n'ụwa kwuo. O nwego ndị enyere reprobate mind, ya bụ obi ajụrụ ajụ. O nwego ndị enyere obi ajụrụ ajụ. O nweghị ihe ị ga-eme n'ụwa ka ọ tọọ ha ụtọ. O nwere ibe ị ga-eme n'ụwa ka o plizie ha. Ndị abụ amụsụ bụrụkwuo nwanne ọdaekpe. Kelee Jehova n'ihi na ọ dị mma, maka na ruo mgbe ebi ego ka ebere ya na-adị n'isi mụ na gana mgbe ọ bụla ị ga-ekwe ya. Ọgwa mmadụ na-eme azụ ọgba ngụrụngụrụ, mmadụ eme organizer of this event. O bichiri ụzọ n'ọgbọ. I greet you, sir.